mkpa oke mmiri na-egbu ogbe aja ekele ka jiri bịa aja ekele ka jiri bịa o ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma nne mmiri o osimiri atata oke mmiri na-egbu ogbe aja ekele ka jiri bịa aja ekele ka jiri bịa o ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma nne mmiri o osimiri atata oke mmiri na-egbu ogbe aja ekele ka jiri bịa aja ekele ka jiri bịa o ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma nne mmiri o ọ na-eme m obi mma ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo ekenena m ụnụ abụka m Ugochi tubelu Oraifite nwada m anyị na-akpọ alụ asị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma asị m onye chụba anyị daa asị m anyị na-ejere obodo nara obodo asị m na akakaka anyị ama anyị jijiji anyị ama anyị asị m na onye osi na-akwa ya amachi na mpama anyị abara nke ya onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọ dị n'ala ya pụoro anyị ome asị na anyị ga-azụ ka afịa anyị ama na ka afịa asị na ụmụ Igbo ga-ebi onye ọbụla sị na n'ife anyị na-eme ama enwe isi were isi onye achị ike ihe anyị na-eme nwee isi ise abụ m onye nke gị Ugochi tubelu Oraifite abụ m onye nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche agwa gị na-agba afa maka na onye amara ebe mmiri si n'obido maba ya anyị ama ebe ọ na wee kwụsị abịa m na tata bụ eke ka nkọwa ụfọdụ ihe ị kwesịrị ịma mma ejikwazi onwe m wee ma atụ n'ụbọchị taa na nke mbụ ekenena m Ada Igbo onye ịnụrụ ya bụ onu gụrụ ya bụ ọmarịcha egwu a na-atọ m pisis ọ na-atọ m nnukwu ụtọ egwu m ji enwe aṅụrị na-ekenekwazị ya bụ Ada Igbo nwa agbọghọbịa m ji eme ọnụ egwu ya na-atọ ụtọ nke ukwuu nke bụ na nkwado m na-akwado bụsị mma agba ọfala ọzọ m jiri mgbesị mma agba dị ọfala mgbesị mma agba ọfala ya mma akpọ ya Ada Igbo live with dancers ya ha bịa ga-eme ndị mmadụ obiọma dịka etu si akwadobe ya bụ ife na Disemba 1 ka m ga-agba ọfala ọzọ then mgbe ahụ ọnya my birthday too then mepekwazi ụlọ ọfụ achọrọ m ka ọ bụrụ 3 in 1 occasion so ọ ga-adị kpọkpọ Disemba 1 2021 so ihe gbasara mmemme ọzọ m dịka m si agwa my friends and well wishers ebidoghị ya bụ mmemme a na-eme nwayọọ nwayọọ bit by bit ịghọtara ya maka na mmemme ya bụ ọzọ Eze-Ana dịka nsikwu agwara nke na ọzọ Eze-Ana bụ ọzọ eriri ahụkwara ọtụtụ ọzọ eriri dị iche iche mana ọzọ Eze-Ana bụ the highest maka na ana bụ isi ịghọtara ya ọzọ ụmụ Adama na-echi na onwekwara ụfọdụ ndị bụ isikwa na ndị bụ obi na ụfọdụ klan ụfọdụ na-echikwa ya n'ala Igbo ya bụ ọzọ anyị ebidogo ihe gbasara ya then mmadụ na ụbọchị ụka na-abịanụ ga-abụkwa nnukwu mmemme wee nye ebe ụmụnna m nọ maka na ọ na ya bụ ụbọchị ụka maka anyị agbara ụmụnna anyị echuru ụmụnna ọzọ
ụbọchị a ka a ga-eji gbuoro ụmụnna nnukwu ewu, nye ha mmanya ha. O nwere mmanya requirement a na-enye ha. Ụbọchị a ka a ga-enye ha right ha. O nwere ọtụtụ benefit dị anụ imesisie ya. Ụka nke enu ewuzi 18th dịka m gwara n'ụlọ ụka abụ 11 ka a ga-eme ya, ka abụ nke a na-achụrụ ụmụnna ọzọ. Then 18th bụzi nke a ga-etuzi ugo, nke ahụ a ga-enwezi ndị ọzọ ga-esigasị na other clan na Nọrifite wee bịakwa. Ụbọchị a ka a ga-etubezi ugo, ụbọchị a ka m metụrụ ugo, ụbọchị a ka a ga-agbanye m njata eriri ya na-agba n'ụkwụ nke ndị ọzọ eze adị. So nnukwu mmemme ka ọ bụ. Then emesizie nke a, then ịgbazi ọfala ga-abụzi Disemba 1 ka a ga-eme nke anwa. Ada Igbo onye ya wee nụ egwu ị nụrụ ebe a, ị ga-anụ ya live that day. Ya bụ onye chikwara ya bụ egwu Ada Igbo, Chinaza, ọ ga-anọkwu ya. Onye nke m ka ọ bụ. Chinaza, ekene gị maka ya bụ ọmarịcha egwu. Ihe ndị maka ịbịa n'ụbọchị taa ụka nkọwala ụmụ Igbo. A sị na m na-eji onwe m amatụ. Arọ one ma one gara aga, mgbe m ka dịka ụfọdụ n'ime ụnụ ndị ka awakening ọfụ, mana mgbe m nọ n'ụka ọbịa, dịka m si wee kwu maka ndị nụgoro my history, mgbe m nọ n'ụka ọbịa, ama na dibịa dị bebe nna na ọgbụtọrọ ọgbụ. Onye nọrọ m ụwa akwụkwọ eze umeala ebuo, onye nze na ọzọ ka ọgwụkwọ dibịa ka ọ bụ. Amụma na ịfụ ụfụ dị bebe nna, nke mekwuru na ụmụnne m ụfọdụ, almost all of them na nwere gift, mana ụfọdụ na-agba mbọ ka ha mee nke ha n'ụka. Ịghọtara ya? Nne m wụkwanụ nnukwu nwaanyị, mana ọ na ya nwe arụrụ ya. Ịghọtara ya? So ọ dịbụ na agbụrụ anyị. So mana m nwa na onwe m eche na mma akapịa n'ụka, maka na nna mụtaziri m direct wee mere omenala na ojara ụka. So wee mụọ m n'usoro ụka wee too, wee werekwa ndị zel wee gbasa ụka ọbịa. Anyị bụ ndị a na-agbasa ozi ọma na moto. Nghọtago? Sokwa mekwa some television program iji wee gbasa ozi ndị ụka ọbịa. Onye njikọba ihe ahụ ka ịmata the length njegoro, mana eji nyawa opportunity wee gụọ akwụkwọ ụka dị iche iche wee gụrie. Nghọtago? Ati m ya gụọ akwụkwọ ụka dị iche iche. Name them Canon Law, Vatican I, Vatican II. I have those books. The Lives of Sense, I have those books. Na-agụkwanye ya. Sokwa n'ụka ndị na-eme nkụzi nke okwukwe. Anyị ga na-eme nkụzi nke okwukwe before ụkọchukwu ya abịazi mee benediction abịa. Ihe njikọ ma ihe sere nwoke iwee ghọta na ma ejego njib eji nya usiri wee gbasa, mana emekọtaziri nwere ụfọdụ ajụjụ ụfọdụ njụrụ answered. Wee doo m anya na akwụkwọ onye bụ ndị ụka ọbịa ihe mkpọrọ allegorical story. Ịghọtago? So mụ nwa wee sị mba, o nwere ụfọdụ ajụjụ njụrụ enwere ọsịsa ruo taa. Wee sị mba na aghụghọ dị too much na onye a na-aghọrọ abịa amalụ. Mana mgbe anwa nka na-atụnekwa na-ejekwa ụka ọbịa, tiri ama ihe mgbu m wee bido, maka na njụ na m ama aza my call. Ihe mgbu m wee bido, eji nwaanyị nnụrụ oge a wee pịawa m azụ wee kwere na ọ na-eme. Ịghọtara ya? Mgbe nya bụ ihe mgbu bidoro, ịmarụgo ụfọdụ nwoke mma ịmago na ụdị ihe adịba anọ enwe ndị ya take side. Nwee n'ofu nwoke onye ofe mmanụ a na-akwanyere ugwu n'ogbe anyị ahụ, maka na ọ ma ihe a na-atụ ọkụ n'anya. Ọ ndị ụka na-eyi uwe ọcha ma uwe mbọsị ụfọdụ ịfụdụ ya ka o yiri ede, mbọsị ụfọdụ ịfụ ya ka o yiri mgbe na-eme na-atụ ya egwu. N'ogbe anyị ahụ nwere onye ọbụla kwuru okwu na Abuja den, nwere onye kwuru okwu ya anyị obi kwuo gwa ya okwu n'ihu, ikwu ya okwu n'ihu ijebe ife a na-atụ ya egwu. Nke na-emekọtalụ before nnatazi ebe nna ka njelu jee na one of the leading company wee baa moto
si that day na nna agbadata ndịda baa Moody's first class bus basa ya bus anọkwa m ọ bụ na my neighbor onye sit next to me na the bus bụkwa ofu n'ime landlord amabụrụ mgbe m na-agba tiketi so mgbe anyị batazi na bus anyị na-emezi boarding ọ batazi mụ na ekenesisi o wee sị m nwanna na ya na-anụ na mụ na nwoke dị onye ahụ nwoke onye a na-ekwu maka onye ofe mmanụ a na-agba wọl kere wọl a na-agba na mụ na nwaanyị nnuburu nwere problem property dị involve so ọzọbazie the whole properties na eji anyị hapụrụ ya those two ones wee setụrụ ya maka n'ihi na a na-anụzi. Now at a point I would like I can't give everything to her. Now Bible says that particular man take a side with the woman. Take a side with the woman. To the extent no na-esi ya bịa court. This is a man na-abụ na-enye ego. A man na-abụ mburu moto pụta akwụsị m na ọrụ na-arụ maka security n'ogbe adịkwa mma anya m ego atachikwa m omeni ego. Ihe niile ka mụ na-emekọrịcha. Gịnị ka o mere? O jizie side ya lụ nwaanyị mụ na-ebi ka o wee nata my tenant house. Mgbe dịtị na-emezi like that ihe m mere wụọ karịa nwesị nwoke a n'ihu ndị EU clerk ebe a kpọpụtara anyị ka ama na enwe ike inwe peaceful settlement. Nwesị ya ọ maka na n'ihe ọma niile m mere gị gịnị ka iji akwụ m ụgwọ? And before then the landlord ndị ọzọ amụọ m na ihe o ji aside dị woman ụka o nwee ike na-evisit ya. The landlord ndị ọzọ wee na-agwa m nekwa na onye dị etu a n'ọnya bụ onye na-awa abalị mgbe ụfọdụ 9-10 afọ ya ka ọ bịa akụ aka na gate emegherie gate. Wee gwa ya si ya this is from my ex. If he cannot be of help to reconcile then stay away. Ọjọọ ọsị m hai mama ka onye ya bụ na-enye m 7 days. Na-enye m 7 days. Na onye m 7 days mama ka onye ya bụ ọsị oke. Wee si ya na Abuja wee jọji gbaa aka ndị wee bee sị na m hafụ alụ wee were ọjị jiwe na anabe nna wee jekọsara anabe nna gbaa aka nji maka na ọchụchụ karịsịrị wee jụba ese wee nweta mmụọ na-apụ apụ wee jekwuo mmụọ na-apụ apụ mbamba. Ihe njikọba akụkọ abụ maka gị onye na-awụ ọtịtị vidio mmadụ ewee n'anya na ọ ya egbu gị na ọ ga-eme nka ọnụ mmụọ mbamba ka mmụọ onye agha sizie n'ọkụ ọgwụgbara ọgwụ ma ọkụ oche were ga-aja echiche ya na mmụọ wee gbanye wee jekọọ mmụọ mbamba mmụọ na-apụ apụ wee jekọọ mmụọ mbamba. Ọnwa one ma one gaa anọ one day akpọ na fon one nga mpi ka ọ bụrụ one of our neighbor Abuja wee kpọọ m sị m na ma maka ihe na-eme na celebration dị n'ogbe n'ebe anyị bi Abuja na ya bụ onye a na-ekwu maka ya na nwoke ejebeghị ive mana onye nwagburu onwe ya ịghọtara ya. O nwere ihe dị ka maka na ọ nyara isi na ya ga-eme nke a na ya ga-eme nke a mana ọ so isi iwe onye nụrụ na ya egbe gba nkịtị. Gịnị ka mbelụ jekụọ mmụọ mbamba gị bụ onye na-ene m anya. Ọ bụrụ na mmadụ na-anya isi ihe ọ ga-eme gị ihe ị ga-eme hazi ihe dị n'ụzọ gị kụọ mmụọ mbamba mmụọ na-apụ apụ mbamba. O nwere ihe mmadụ nwere ike ime gị mgbe ọ na-enye anya isi nke ọ ya eme m abụrụ m onye na-agwọ ọgwụ. Ihe mmadụ na nna agodoro na kụọ mmụọ mbamba si ha cheekwa m o nwere ihe ọjọọ m mere nwoke a mana nke ọ na-anya na ọ ya eme m ihe ọjọọ ọ bụla ozucha were isi eburu ọ si awa ụfọdụ na-agọ mana gịnị ka o mere? O jiri aka egbuo onwe ya. So ịbụ onye na mmadụ na-akpagbu gị na-anarughị oke gị o mego m maka mgbe gị na ndị mmadụ nwere problem mmadụ chee ịnarughị oke gị ọ ga-enwe ndị ya ekwe na ndị ekwere. Ọ ga-enwe ndị ga-asaịdị onye for one reason or the other. Ma anya nwa na onwe ya decide ya ka ọ saịdị ala onye a maka na o nwere ihe ha jikọrọ. Gịnị mere? So onye na-achị kụwara gị ebezi n'akwa. Ihe nji wee were onwe m na-ama atụ maka na mgbe ụfọdụ o nwere ike nne ya nkụzi sị ka m nwere ihe dị n'akwụkwọ ndokọ ọbịa ma ọ bụ ihe ọzọ na-ama atụ dị mana o mere m mba akwa arịrị.
so ọ bụrụ na iwu onye furu onwe n'ụdị ọnọdụ dị etu a, na mmadụ ọbụla abụ na mmadụ na-achọ ịnara gị oke gị, ọ bụ nwanne, ọ bụ ikwu, ọ bụ ibe, ọ bụ enyi, ọ bụ onye ya business partners, onye achọ ịnara gị oke gị, agwọkwọ n'ọgwụ na uru adọrọ n'ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ uru adịrị ya, maka na ịgwọ ọgwụ ihe ọ pụtara bụ na ị chọziri iteki ya revenge into your hand. And remember, Chukwu okike agwara anyị wụ mmadụ ka anyị bọọ ọbọ. Ịma reason, ị nwere ike isi ka ị bọọ ọbọ ịbọ karịa. Nwere ike mmadụ emeghị ihe ọjọọ site na mba na onye emego na odugo ihe o mere gị erugoghị ebe a ka ije wepụ ndị a. Mba, ịnwakwa na anwa aka ọbara, ịnwa na anwa n'ihe ị ga-emedebe ewu jee kọsara entities of powers. There are the people that will go into that problem and judge the both side and take a decision. Ihe o represented bụ in the war n'ụwa anyị nọ n'ime kịta, isizie ka use legal means wee fight for your right. Two things involved. Legal means will take longer time. I can tell you, no, some cases you cannot court over 10 years. 2, legal means you mena no nwere ike, then onye gị na ya nwere ya bụ case enwe ego karịa gị ma ọ mara mmadụ n'ụwa karịa gị, enwere ike manipulate ihe ọbụla. Mana ihe ị ga-eme bụ ịgbara nkịtị na-eri arị n'onwe gị, kọsara mmụọ. Maka na etu anyị ma mmadụ si wee ma mma n'elu ụwa, etu maka ịma mmụọ si wee ma mma. Ibe narị ma ọ tụgbarị ma ọ sị na ụwa nke ga-ekpome, mba, jee kọsara mmụọ. Mmụọ onye ga-intercede on your behalf in the spiritual judgment, in the spiritual realm. And onye ọbụla sị na ya karịrị gị physically, karị na ego, karị na ihe ọbụla, ọ karịrị ọwụ na mmụọ. Mana ihe o ji dị ka asị na ọ karịrị na mmụọ ọbụla, ị hụrụ mmụọ bụ akarị gị. Nwanne na-akụ mmụọ mbamba, ịkwụ mmụọ mbamba ọ ga-enyere gị aka. O nyere m aka, ọnya ka m ji agwa gị. N'Ugochi tubelu ọdịnala temple, maka na my mission is actually to help people live better life. Anyị nwere ya bụ mmụọ anwa na-apụ apụ, mmụọ ahụ nkụrụ mbamba mgbe anwa. Yes, ya bụ mmụọ bịazi so m na-alụ ọrụ n'Ugochi tubelu ọdịnala temple. And ọtụ ndị mmadụ na-abịa n'akụ ya mbamba. Kebe eziokwu bụ na akọwago m ihe mbamba bụ mgbe buru gboo, o nwere maka nwatakịrị mgbe anyị dụrụ ụmụazị, mmadụ nwere ike na-achụ ọsọ, ọ bụgodo okenye ma ọ bụ nne gị ma ọ bụ nna gị na-achụ ọsọ. I wee gbajie n'azụ okenye ọzọ si ya n'aka ọmụ mbamba. Nke bụ eziokwu na onye anwa na-achụghị ama echinata gị ihe, maka na onye kụrụ mbamba ama ekwe ka o tie gị ihe. Ọzọkwa ya sị na nwa a ji egoro azụ na ite ofe na omere nke a, ihe onye anyị kụrụ mbamba ga-asị ya mba, na asị na ọ gasị na ọ nọ n'azụ ya kụọ mbamba n'ime etinye ihe, kama o nweziri ka ọ bara gị mmasị gị imejikọ n'ụdị ihe ụbọchị ọzọ. Ọ etu ihe mbamba. Nwa ahụ ị gbakwutere wee sị ya biko, nekwa na mmadụ na-achụ ka ọ dara gị oke gị, nekwa na mmadụ na-achụ ka o gbuo, nekwa ya mmụọ ije n'ụbara gị ọgụ. Mana ịgwọ n'ọgwụ wee take revenge, maka inwe ike take revenge, take karịzie revenge ihe onye ahụ mere. Ọ ya pụtara akwụkwọ ndị ụka ọbịa even ma Chukwu okike abịa manyere anyị n'iwu agwụ abọ na ọbọ. Ọdịnala Igbo asụpọtụrụ gị bụ ọbọ, kama ihe ọdịnala Igbo kwuru uwe kọsara mmụọ. Onye kpatara na ụfọdụ ebe dị iche iche gasị a na-ekpe ikpe dị iche iche gasị, ma i were ọjị jekwa na be nna gị ya, ịchọzi iwe entities of powers, mmụọ na-apụ apụ, ihe akọsarịsị ya, nekwa ihe mụ na onye na-etu ajelu, nekwa ka onye asị achụ m ọchụchụ, nekwa ka o si anya isi ihe ọ ya eme m, ma ga-ebesi narị n'onwe gị ka onye nwere mmadụ, ka onye nwere ihe ọbụla. Ụfọdụ ndị mmadụ nwere ike a na-achụ ha ọchụ, na-achị nara ha oke, ọ pụọ na biya ọ na-ebe akwa arị, na-ebe akwa mkpụrụ obi. Ọ ya ka ị na-achị ịkọsụrụ onwe gị. Eji m onwe nwee mmadụ mgbe nsogbu a dapụtara m abalị ime abalị ahụ nọsi 2 o'clock I will be awake. Tinyere m ewere mkpa m niile kọsara mmụọ, sị mmụọ jee gbaalụ m ọgụ, ma ọgụ abụrụ ọgụ m meji aka m dị. Case dị na court. It's okay, I'm no longer interested in case court. Ka m jiri mmụọ wee chụọ so the problem. I won. Today I'm smiling. So what I'm telling you, you the listener, viewers all over the world, my followers,
kwụọ mmụọ na-apụ apụ mbamba, hazie ihe dị n'ụzọ gị, godoro ana be nna gị. Mmadụ ọbụla enwere ike ịnaghị oke gị, ọ bụ onye amoosu, ọ bụ onye otu nzuzo, onye ọ sụkwuru onye anya bụrụ, maka na ọfọ na ogu karịrị ọgwụ. Mmadụ enwekwa ihe ọ ga-eme ma ọ bụ na gị na chi gị kwụrụ. Mmadụ nachinata m n'ọdịnala ka mmadụ ọbụla ghara ịnaghị oke gị. Ejikwa n'aka wụsị ka ị bụ ọbọ, kama ka sawara mmụọ ka mmụọ bụọrọ gị ọbọ. Ka m kwụsị ebe a. Abụ m Ugochi tubelu Oraifite, onye mgbasa ozi ọdịnala Igbo. Inwe ajụjụ n'ihe ndị a m kụwara taa, ma ọ na-efutara onwe gị na mmadụ na-emekpa gị ahụ, na-achọ ịnara gị oke gị, ma ọ na ọtụtụ a na-achụ gị si na ya egburiri gị, ibezi a ọ bụrụ ndobe anyị, ibezi na bịa na Ugochi tubelu ọdịnala temple ka ị kọsara mmụọ na-apụ apụ, ka ị kụọ ya mbamba. Ihe eji akụ ya mbamba ọkwana gị, ịkụọ ya mbamba, ekwezie ya nkwa ihe ị ga-emere ma ọ bụrụ na enwe chiri mma n'ebe ị nọ, ka oke gị niile a furu efu ka ọ na-achịkwute gị. Ndị amoosu anaghị asara ihe ka a pịawa ha azụ ka ịfụnanya. A sị ka ọmaka mere anyị. Dotakwanụ ịnweta vidiyo awa ọchịcha ya ka erie ndị mmadụ. Anyị na-agụkwanụ ndị enyi anyị niile ọfọ na ndị ihe anyị na-amasị. A sị ka ọmaka mere anyị. Ise ya gazie ọfọ.